achọrọ m ka anyị ghọta, especially ụmụ nwanyị, ka anyị ghọta mkpa ọ dị na anyị na-emegodo oyibo elu na-eme oyibo anyị jụta ebe anyị si, ka anyị bido nye aka dozie obodo anyị. Ibe niile na-eme na South East kịta ọgba akwa aka na anyị nwere ike chee nọ political, but ebe si afụ ife ama nọ dị more than political, ọ dị spiritual. Ọ dị gịnị? Spiritual, ndị na-eme n'ala Igbo. And ndị ga-edozi ebe ụmụ nwanyị ọnụnwa ka ọ dịrị idozikwa ala Igbo. ADF na-ede akụluo ụlọ, ịma na ịbụ prọfesọ, ị na-elekchọ, ịya na-elekchọ, mana baghị anụ akwa ga-elu ụlọ, akwa ma elu ụlọ unless ma ala Igbo adị mma. And ala Igbo ama adị mma unless ụmụ nwanyị aghọta their spiritual function, bịa dozie gọzie oche ala Igbo. Iwee fụ na akụ niile a na-efefu na-eje obodo ebo, na-eje Abuja, na-eje Lagos, ọ bụrụ mmadụ ga-agụ ya, water seeks its own level, it will flow back. It will flow back. You need Iyom mmadụ. So na be anyị ga-adị mma, ọ dị n'aka ụmụ nwanyị. Ụmụ nwoke na gọvan kịta, mana ejiri ofu aka akụ aka. Ị ga-eji aka na-abọ ka iwe nwee ike kụọ aka. Egbuo ndị nna anyị fama pawa ụmụ nwanyị, spiritual power ụmụ nwanyị nwe, afa na-eyuzie obodo wee na-aga. Mana kịta nụwa modern men feel that nọọsụ ọsọkọnwa ga-aganwu, wee na-asịfa rethink, kpọta ụmụ nwanyị ka anyị nwee that dual governance, ka anyị na-afa na-emekọ ife, nke nwoke ga-eme ọ na-eme, nke nwaanyị ga-eme ọ na-eme. Unu ereligetizi na ụmụ nwanyị, unu awachago ọjị ebe, then onye raka m unu si na unu ara enye m ọjị, unu ara egosi m ọjị. A na-akwa emie maka iluo na nri eze nri na-egosi m ọjị, ana m ewe ọjị, ana m ewe ọjị na ọgwụ ọjị. Mana unu aghọtara, unu na-enye nsọbụrụ ebe ebe niile a na-agagharị azụ na azụ. Mgbe mbụ, in my position, even today, eze nri na-agụ nwere ka nje mọnarị adara mezi, ọ na-aga ọnọlụ akụba that egwu sọsọ ndị ọzọ na-agba. You will notice, go and look at the records, ị ga-afụ m eso m agwụ ya. Iyom a na-akụkwado aka ebe a. Ọ bụrụ m na-ewe m opposition, traditional position ndị be anyị, we must return to our traditions, mee ife ọfụma. So I need the ụmụ nwanyị, IWA, our function as ụmụ nwanyị abụrụ sọsọ ịmụ nwa sie nri. We have to do more than that. I ga-abụ advisors to ụmụ nwoke. Ọbịọta ga-amara pụfa family ụka mba. We must advise them, we must help them, we must assist them. Papa wee nwee ike deliver good governance, deliver progress, deliver development. So we must partner with the men for development in all its ramifications. Oh, you go can now super. Because sorry, I suppose Iyom. Because I suppose from me did not so you ever. But no what I tell me, sir. Because now you are boom wine. Unu asị na ụmụ nwoke melụ gaba, unu siba melu gaba, ebu ụzọ, ada anyị nwa niile ga-asọ, anyị nwa niile ga-ata afụfụ ya,
ụmụ anyị ga-ata afụfụ ya. Inweta nwoke ọbụla dị successful ma ọ na business ma ọ anywhere, ọ bụ na ifele ga-ekwie, ọ ga-agwa gị ọkwa nwunye m. Ọ ga-agwa gị, ọ ga-confess ọkwa nwunye m. Chukwu gọzie nwunye nwa, Chukwu gọziri m with this woman. Mana papa na ilofa na-eme kongosa. So it's okay, pa mee kongosa, but biko nu nyelofa aka kapa wee chọta ụzọ, kapa wee nwee ike dozie obodo. Anyị amarapụ idozi obodo anyị Igbo to the men alone. Anyị ga-esolufa dozie obodo anyị. So once again, unu wapụta nwa unu, ekele m unu. IWA kwa ife unu chebe, Chineke ga-enye aka, unu ga-enye. ADF otego ịtabakwa na akwụkwọ ndị Igbo, otego ipreach be, ọ na-aga okwugide odebe edebe. Iweta akwụkwọ odego n'eki onye si n'elu ede ọgbaji ọkpa, ọ na-ede. History will remember you. Amen. Yes, ụmụazị na-agụkwa ife a, if you touch them, and if you do n'obi will come to pass. N'iru anya go in Jesus' name. Amen.